Listening to invigorating stories from the lenses of women around the globe. Welcome to the Women's International Film Festival, Nigeria, WIFIN, West Africa's first Women's International Film Festival, happening on the 4th and 5th of March 2022 at 9 a.m. and 5 p.m. respectively at the International Conference Center, Abuja. Visit wifin.global for tickets, festival programs, and festival discounts, including flights and accommodation. WIFIN is powered by Girls' Voices, the Girl Nation Academy, and the French Embassy in Nigeria, and proudly supported by TSTV Africa, Zenith Bank, Aero Contractors, Vento Furniture, Ace Solicitors, and other magnificent partners. Join us for WIFIN 2022. Let's disrupt the world together. To recharge your TSTV decoder, simply log on to www.buytstvvouchers.com. Click on sign up, fill in your details, name, email, phone number, and password. Click on create, then log in with your email address and password. Click on buy voucher, select the voucher of your choice, pay with your card or wallet. Enter your decoder serial number and voucher PIN. Click on load, or you can get your TSTV voucher from our dealers nationwide. You can also contact Kalak Power on numbers and details showing on the screen. TSTV, connecting your world. Akọnuche, ị nwere akọnuche zuru oke? Ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwue uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke, ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Akọnuche, ị nwekwara akọnuche zuru oke? Ka m bịa jụọ gị ugbu a, gị nwa na-ele m anya, ị nwere akọnuche zuru oke? Ọ bụrụ na ị nwere akọnuche, itochiri ịkpọkọ ụmụaka gị ugbu a, kpọkọ ụmụaka gị ugbu a ka unu bịa gere akọnuche nke anyị na-ewetara unu na uhuruchi taa, maka na onye ji aka ya lie onwe ya, ofu aka ya ga-apụtakwa n'elu. Ọya o ji dị mma onye riwe ya echeta nwanne ya, maka na onye ọ bụghị ga-eli onwe gị ma gị nwụọ, ndị mmadụ ga-agbakọta aka hụ na eme gịnị enyere gị olili dị mma, maka i were aka gị lie onwe gị, ipogide aja pogide aja pogide aja pogide aja aja kpuchicha gị, ofu aka ga-apụtazie n'elu, ndị mmadụ ga-achụwazi gị ọchị sị onye nke a na o nwere otu ihe si wee dịrị. Ọ bụ taa kasị na-atụ na akọnuche zuru oke nke uhuruchi taa. Tupu ma agwa unu ihe m bụ n'obi, ọ dị mma ka m si unu na afọ ọnwa ọfụ aṅụrị ọnwa ọfụ dịrị unu niile, maka na
anyị batara ọnwa afọ a na uju Chineke anyị na-asị Chukwu ga-echekwaba anyị iche niile na ọnwa nke a mekwa ka anyị bakwa ọnwa ọzọ otu akọ ga-adị ise. Aha m ka bụ aha m. Ọ bụ na ị na-eche aha m, gaa na Google, gaa na Facebook, gaa na WhatsApp ka ị ga-hụ aha m ebe ahụ. Ọ bụ na ị bụ onye izizi na-ekiri Akọnuche, ị ga-aga mana aha m ka bụ aha m Maazị Chukwunenye Ọbasi. Mụ na nwanne m so mama anyị nke onye ọbụla ma ọ bịara bịa jụọ otu nwaanyị ọ bụ sị nne na only you waka come. Nwaanyị asị mami na only me waka come. Mana n'ụbọchị nke taa ọwụ sọsọ m soro bịa. Ọ mụ na nwanne m nwoke onye mụ na ya na-eme ihe siri ike, onye mụ na ya na-eme ihe dị mma. Ọ bụghịkwa ihe ọjọọ siri ike na ihe dị mma. Ọ bụ onye ga-eme gịnị unu ga-ahụ ya maka o nwere otu o si na ya nọtụ ya ejigharịa ọkwa n'aka ya ka m mụtara m nọtụkwa masị ka m dịtụkwa ka ihe otu m dị taa. Enwere m ike ekpere ga-ekpere maka adị m maka Reverend Father ma gọzie gị nwanne nna biko tupu m ekele gị ka m gọzie gị onye nwe anyị nọnyere gị. ndị achụrụ na ndị asaghị ndị mmasị sava ndị achụrụ ihe gabụrụ okere ya ikpe gbaiti ihe gbadakwala amaala anyị ọbụ ndị amaala anyị anakwa eleghị cha Igbo kelee elu cha Igbo kelee elu Igbo mụọnụ Igbo zọnụ Igbo rie elu Igbo rifọkwanị. Anyị abịala ọzọ n'ụbọchị nke taa dịka nwanne nwoke si wee kelee Chineke na ọnwa ọhụrụ nke anyị banyere n'ime ya, n'ihi na ọtụtụ hụrụ ọnwa gara aga mana ọwụkwa ọtụtụ hụrụ ọnwa nke anyị nọ n'ime ya. Ọwụ ihe ọṅụ, ọwụ ihe ekele iji wee kelee ekekere ụwa nke mere anyị abanye n'ime ọnwa ọhụrụ. Anyị sị ka ebuli aha ya elu ise. Anyị abịala ọzọ taa dị wetara unu Akọnuche nke zuru oke. Unu amara ihe Akọnuche nke zuru oke ihe ọwụ gịnị? Ọwụ ebe anyị na-anọ gbazie onwe anyị olu, nyochaa onwe anyị, machaa onwe anyị. Onwe ebe wure unyi nọ anyị amachapụ ya. Onye na-eme ka ọjọọ anya si ya emekwala, n'ihi na ejighị ihe ọjọọ ama ndị Igbo ihe eji wee mara anyị ebe ụlọ anyị nọ ọwụ ime mma. Onye na-eme ka ọjọọ anya si efu aka onwe n'ofe tupu amakpụ ya kọ mmadụ. Onye mekwa nke ọma anya si emere gawa ọwụ ihe eji mara anyị. Ọwụkwa ekwu ọnwụ iri anyị riwe ihe ọma maka nke ahụ anya kwado onye ọwụ. Ụbọchị nke taa anyị jikwa okwu nke dara ụda nke anyị megidere na izu nke gara aga. Anyị ahụnasị anyị akpatụbeli aka, anyị jọsọ kpachaa nwa fọm. So ụbọchị nke taa anyị ga-ewetakwa ya ọzọ. Anyị akọtụnụkwa ebe anyị kwụsịrị. Aha m agbanwebekwa, aha nka kwa Maazị Vitalis anọkwuru nke ji wee mara m Viano. Ị tara ụkwa aja eze gị maka na asị ihe kwụrụ ihe akwụdebe ya. Ahụkwanụ dị mkpa ahụ ogwogwo ime ya. Ịgbọrọ ihe egwu na-eri mana ọ bụkwa na-ewu egwu. Adịghị o tele gbalịgbara m. Ịgbọrọ ihe egwu na-eri mana ọ bụkwa na-ewu egwu. Ịma nwere ihe ị gwara ndị Igbo ebe a. Agwara anyị na eruru na mmadụ anọ kpọrọ m na ekwentị sị biko isiokwu ahụ anyị ji bịa na izu gara aga na ha chọchara itinye ọnụ mana ha na-akpọ na ọ naghị aga biko ha ihe o megharịa ya. Ọ nwekwa ndị gakwa na inbox Facebook anyị zidekwa ya ma ozi dị otu ahụ sị ya ma okwu anyị abụbeghị karakara. Anyị mere akwụkwọ ọzọ ka ụwa niile tinye ọnụ ma ndị ahụ niile kpọcha anyị ụbọchị nke gara aga anyị na ha na-ekwughị okwu. Anyị sị anyị nye ha ogede ka ha were tinye ọnụ n'okwu. Ọ dị mma biko a na-ekwu ude ọjị oke okwu. Unu le anya ebe ugbu a unu ga-ahụ na mkpụrụ ọjị so anyị bịa nke anyị chọrọ iji wee kelee Eze Chidoke Abịama maka ọnwa ọfụ nke a. Ka anyị gbapụ ọsọ maka na oge awụ nwanne mmadụ. Ọjị abịalanụ. Ị ga-agọ n'ọfọ ọjị kelee ndị Igbo ka anyị wee kelee Chukwu na ọnwa ọfụ nke o nyere anyị. Ọpanna ịmasị onwe ha nọ n'ọjị
anyị nwa ama ndị ọzọ na-amaghị Otu a. gịnị wụ ọjị ọjị wụ anyị wụdị oriri ahụ Kraịst na ụmụ ga-eriri o ihe ọgwụ oriri ahụ Kraịst na ụmụ ọ sị unu na-eme nke a na ncheta nke ya anyị jikwa ha achịcha rie kehe anyị nwekwa ndị Igbo ewere ọjị na-eri kehe ịnwe soja eke ọjị inwe konwe onye ọbịa bịa iko ya ọjị iwe Igbo Igbo ndị ọma Igbo ndị anyị ji enwe anya anya abịala ọzọ n'ụbọchị nke taa ọjị abịala n'iwu Igbo ọjị abịala nị Imo steeti lekwa ọjị Rivers steeti lekwa ọjị Abia steeti lekwa ọjị Anambra lekwa ọjị o Ebonyi steeti ole ebe ị nọ lekwa ọjị ole Enugu lekwa ọjị Delta steeti lekwa ọjị ebe ọla ndị Igbo na-anọ na lekwa na ọjị ọjị abịala ọpanna ekozule m ọjị aga ga-ewe ya ọkwa ihe Chukwu ji debe gị ndụ ọgwụtọ dị otu ịkpọzuru ụmụnna anyị niile ha bịa lekwa ọjị ihe mere na bụ aga ga-ewe ọjị nkụ ọjị ga-awa ọjị ọ dị mma tupu anyị awa ọjị maka ihe awa ọjị Igbo ọwa ọjị Igbo ọjị ahụ ọ gbafere dịka anyị si na-ekwu asị o wetara ọjị wetara ndụ ọ wetara si dịrị ọnwa ga-abụrụ anyị ọnwa ọma ise ihe niile anyị kwuru na anyị ga-eme n'afọ a n'ọnwa a ka anyị ga-ebido Chukwu ga-enyere anyị aka ka emeruo ya n'isi ise ndụ mmiri ndụ azụ mmiri a tara ma azụ ahụ onye megbule nwanne ya onye kuru ya gbarụla ibe gị dụ gị kuru egbe bere ugo bere nke si ibe ya ebekwala nku akwali ya ya mee gịnị ya gwa ya ga-egosi nwanne ya ebe ọ ga-ebe otu a ka udo ga-esi adịrị anyị n'aha Jizọs amen nwanne na ọmụkụ enyi ọha nwaanyị amụta ibe nwaanyị ji mụta ibe ya mana kwa gwara gị na ọ gbala nnọọ ewere m aka ọjị m adị m aka ọjị ewere m aka ọjị agaji nke m ugbu a Igbo ọ na-ahụ nne anyị ọ dị egwu ugbu a anyị ga-agaga anyị ga-achịgata ọ bụ na anyị chịgatazie anya ya ọrụ biko onye chefukwara ịgbara akwụkwọ ụkwụ unu maka ịghọta obere nkwa tupu anyị abazie na isiokwu otu anyị tara ọjọọ ugbu a ka anyị ga akpacha akpịrị chịgata anyị bịazie anyị bịa agba egwu metụkwa gị onyonyo aka akọ na uche ị nwere akọ na uche zuru oke ọ bụrụ na ị nwere akọ na uche ma ọ bụ ime ka akọ na uche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọ na uche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ. To recharge your TSTV decoder, simply log on to www.buytstvvouchers.com. Click on sign up, fill in your details, name, email, phone number, and password. Click on create, then log in with your email address and password. Click on buy voucher, select the voucher of your choice, pay with your card or wallet. Enter your decoder serial number and voucher PIN. Click on load, or you can get your TSTV voucher from our dealers nationwide. You can also contact Kalak Power on numbers and details showing on the screen. TSTV, connecting your world. Ndị Igbo mụrụ nzem ọzọ onye nwekwa akọ na uche. Ndị Igbo mụrụ nzem ọzọ yi onye nwekwa akọ na uche. mama papa onye nwekwa akọ na uche. ụmụ okorobịa onye nwekwa akọ na uche. ụmụ agbọghọbịa yi onye nwekwa akọ na uche. nne onye nwekwa akọ na uche. Reverend Fada onye nwekwa akọ na uche. ndị pasịtọ onye nwekwa akọ na uche. ndị pasịtọ onye nwekwa akọ na uche. ndị pasịtọ onye nwekwa akọ na uche. ndị Ukraine wo onye nwekwa akọ na uche. ndị ọwa elu Russia onye nwekwa akọ na uche. mụ na na-arọshi na-aga Russia onye nwekwa akọ na uche. Putin ndị Ukraine onye nwekwa akọ na uche. puti onye nwekwa akọ na uche. Putin onye egwu nọ nwekwa akọ na uche ndị na-alụ ọgụ onye nwekwa akọ na uche.
ndụ studio unu nwekwara akọnuche afọ kọrọ gị unu nwekwara akọnuche adịsị nwere yomio unu nwekwara akọnuche yomi onwe akọnuche yomio unu nwekwara akọnuche ọ bụ egwu ọgapịtamo unu nwekwara akọnuche akpali ha dozezitamo unu nwekwara akọnuche ezumike nwa bụ chukwu na-enye unu nwekwara akọnuche ịdịkwa sọ ịdịkwa sọ nwanne unu kụkwarala ya aka anyị na-agbala anyị na-agba ụlọ na-akụrụ anyị aka unu na-akụrụ anyị aka otu aka ọ dị nwanne nna na-egbughị oge maka na oge anaghị eche mmadụ oge awụ nwanne mmadụ ị ga-atọpụga ihe nọ n'aka gị maka na anyị si oru ka anyị gbapụ ya ọsọ maka na oge anaghị eche mmadụ igbo wụ igbo ndị ọma igbo ndị anyị ji eme ọnụ igbo ndị nọ n'ụlọ igbo ndị nọ n'ama dịka anyị gbara unu si ihe awụ isiokwu okwu nke anyị metụrụ aka n'izu nke gara aga unu asịkwa na anyị afọbele karakara na anyị mere akwụkwọ ọzọ ma ndị na-akpọ anyị ụbọchị ahụ ọnụ ndị nke dị n'okwu maka nke ahụ anyị wetakwa ya ma isiokwu ọzọ ya ma isiokwu ọsị gịnị ọ sị afọ ole ka nwoke ga-eche echiche ịlụ nwaanyị afọ ole ka nwoke ga-eche echiche ịlụ nwaanyị ọ dịkwa iche na afọ ole ka nwoke ga-eruo iche echiche ịlụ nwaanyị ma nwoke rube na nwoke ọ ga-eche echiche ịlụ nwaanyị ọ wụrụ ezi ya wụrụ ya ịma okwu a bụ enwe onye kpọrọ m ka anyị mechara ihe ahụ ka anyị mechara ka izu gara aga ọ yọrọ m ayụyọ ọjị agụgụ ahụ nwakpọwa ọdụ ụdọ ọjị arụtọ ọ yọrọ m ọ sị ịbịa n'ala Igbo ihe ndị Igbo na-asị ofu aka rụta mmanụ ya ezuo na ọ dịghị mma na itinye okwu ahụ ọnụ ofu aka rụta mmanụ ya ezuo onye dịla anyị isiokwu ọzọ onye na isiokwu mana ihe ọ gwara anyị sị na-abịa n'ala Igbo na-enwere obodo ọ karịrị ewu ọ ka ha n'isi ha na-ekpe alụ nwaanyị na ngwa na oge ya na-ebuteziri ndị Igbo ajọ afa so anyị metụkwa okwu ahụ ọnụ sị anyị nwekwe ka ndị ụmụnne anyị ọ bụ na anyị tụnyeta okwu na ọnụ na ihe gbasara kedu mgbe nwoke ga-abụ ya eruo echewe echiche ịlụ nwaanyị na-amatacha nke ahụ ugbu a anyị abịabịa jụọ ụmụnne anyị sị abịa n'ala Igbo olee ndị ha na-eme gị ụbami ya na yọrọ mana ọka na otu aba ole abụọ ọnwụ hikwuo ọkara ikwukwe zirekwa ọnụ gị Igbo akara enyi kwuru ya wụrụ ya ọpa nna dịka otu anyị si wee bido ya na izu nke gara aga afọ ole ka nwoke nwere ike iche iru ya chere echiche ịlụ nwaanyị ịma na ama mma anyị mechee gbuo nwaanyị n'anwụ agba m nwa na mgbe ekwenye ike gịnị mba agba m nwa m n'anwụ ị gakwana ịghọgbu mbọ ha echere wuo maka na oge awụ nwanne anyị ga-echesa a ga-alali ya ọ bụghị n'eziokwu onye mere emekọdị ihe alafụzi ihe agba m nwa m n'anwụ ga-atakụrụ m oge awụ nwanne anyị ga-agbụrụ isi onwe gị ọ bụrụ na ị chetara ọfụma ị ga-adịkwu ya ịpụrụzi okwuo bụ na ị lụrụ nwaanyị nke gị mgbe ị nọ afọ iri abụọ na itoolu mabịa jụọ ọrụ onwe ihe m jụrụ gị enwere onye ga-alụ nwaanyị n'afọ 29 ya bụ na ọ lụtara nwaanyị ahụ n'ofe obodo ese agbajo fogiri mana n'ụbọchị kịta ị ga-abụ Igbo afọ ole ị nọ lụọ nwaanyị n'ihi na ị gaghị inwe onye nkụzi ị gaghị inwe onye nkọ zụọ ozi ọnwa na ya dịka nwe anyị ga-ebido achọsa bido ịnwe maka gị anyị bido nwaanyị gwa ndị Igbo mụnwa bụ maazị Chukwunenye nwa Ọbasi anọ m afọ 30 ewu wee mee gịnị lụọ nwaanyị ọ bụrụ na m kọwara unu ihe mere o ji ruo ya bụ 30 maka echegatara m onye m ga-alụ nwe nwaanyị ọbụla na-agafe ahụbeghị m nwaanyị nke agwụ gafere keta gafere ahụbeghị m tupu m eruo afọ 30 ma bịadebele anya ozugbo m riri afọ 30 kpam
ozugbo m dere anya n'akụkụ otu a lekwe nwaanyị mma ya bịa ghọọ mbọzi ya bịa gọzie Abraham lekwe nwata eji atụ Chukwu aja ile anya n'akụkụ otu a lekwe nwata eji atụ Chukwu aja ugbu a dịka ile anya gbuo nwa bekee kpọ similarity ya wụ ihe yitebere ibe ya alụ nwaanyị na 29 be nwa alụọ 30 otu afọ ihe dị iche na olee ihe anyị nwere ike dịka anyị bidogoro ya mokwu ugbu a ọ gịnị mere dịka mgbe anyị nọ ọnọdụ ike gara aga anyị sị nwoke olu ha na 18 otu ozu ole na nwoke ụmụ ndị kpọkwa anyị mgbe ahụ nakwa ame ka anyị masị ọnwụ na-esi na mmadụ edo 18 n'otu ozu ka nwoke wụ na nwa nke nwa bekee kpọ nwoke itozu oke ya wụ maturity age ya na nwoke ọ nwekwara ike before ya tozu oke nke bụ 25 26 na ọ gịnị mekwanụ anyị aga nọwacha 29 30 ọ bụ gịnị ịma o nwere ọ bụ na ile anya na mgbakọ ebe a ugbu a na ajụjụ nke nọ ebe a asịrị ụfọdụ na-abụ ha bịa enwere ndị kpebigoro na ndụ ha na mmadụ enwere ndị na-eme ihere kama ihe na-akpọ ihere ịgwa nwaanyị okwu ya hụ nwaanyị enwere otu enyi m nwoke mgbe anyị na-eto mụ nwapụghị ụzọ lụọ nwaanyị ịma ihe m ji pụghị ụzọ lụọ nwaanyị ya hụ nwaanyị epụgodo ụzọ chewa si ya nwoke mepee ọnụ gwa nwaanyị nwoke mepee ọnụ gwa nwaanyị okwu enwere ndị na-eme ihere ọ nọ ha n'ahụ ọ bụkwa na nwaanyị agụgaghị ahụ ma ọ bụ ịlụ nwaanyị agụgaghị ọ na-agụkwa ya mana ọzi ọnụ oge ji mepe gwa nwaanyị sị nne ahụrụ gị n'anya achọrọ m ịlụ gị eji ole nne anya akụkọrọrọ m afọ na-agbago ọ ga-emegide maka ụmụ nwaanyị ịma ofu ihe na ji anyị aka na isi ojii nwaanyị agbapụ nwoke omekata aka nwaanyị sị na ahụrụ gị mana ọ nwoke ka ọ dịrị ịgwa nwaanyị mana enyi m nwoke ahụ ihe m na-akpọ ya wuduru aka ọtọ dị nwaanyị kwọtọ dị ya nwa na nwa ya hụ nwaanyị ọ makwa na ọ hụrụ nwaanyị ahụ n'anya mana ọ maghị otu ọ ga-esi wee mee gịnị ijikwa ya gwagwusi ya nne kekwanụ bịa ka ọ ga-ebido kọwụkọ n'isi ya kọgide n'isi ya bịa mewe otu a si ya Chineke o nwere ike na nchịkọta ya gbazi nwaanyị sị asị m ekele onye ekele na-agbago nke ahụ otu nke abụọ awụrụ kama ọ ga-adọ n'ite ka ọ dọrọ n'afọ mụ ahụgo onye ihe mere na ọlụ ha nwaanyị n'oge bụ na ọ dịchachara aka ike nke efe na-adị aka ike ya maka o nwere spagulu na abụrụ o nwere aka nke bụ Aradite ya kechiele o nwere ihe onye mere na ọkwe ha alụ nwaanyị maka iwepụta ihe otu a iwepụta nwaanyị sị ngwa were ga-eme ihe dị otu a ọ naghị ekwe onye mere okwebe eme gịnị ịgwa nwaanyị okwu o so na ihe mere ọtụtụ anaghị akwe alụ nwaanyị n'oge nke izizi bụ imepedo ọnụ gwa nwaanyị okwu nke abụọ bụ oletu m ga-esi wepụtakwana 1000 ka ọ 2000 ugbu a na-enye nwa nwaanyị o so nke ahụ abụọ nke ọzọkwa ahụkwala m ndị etolaghị ịlụ nwaanyị tozuo oke na nwoke mana ha asị ahịa agaghị nọ na ụlọ nna ha lụọ nwaanyị ahịa gị n'ụlọ kehe anọkwa ike nkwata kehe agbagobekwale a na-echesi arụ ụlọ tupu alụọ nwaanyị afọ na-agbago anyị kwuwedi 29 na-ekwu 30 anyị na-agbago na-aga ebe 40 ka ahụ bụ otu mana ịma ka ikwu ugbu a dịkwa mma maka ọnwụ ha ihe ziri ezi nwaanyị ịnọ na nwoke ịnọ na ụlọ nne na nna ya
lụọ nwaanyị otu oshiri nwe ndị Igbo na-akpọ ya mkpuru ngwuru nke ya o nweta ngwuru nke ya eme mụ ahụgo onye ọ nọkwa n'ụlọ nna ya mana nna ya ewepụtara ofu ngwuru ya nọrọ ebe ahụ ya lụọ nwaanyị mana nwere ezinụlọ ị ga-aga enweghị ọtụtụ ngwuru na ụlọ ha mere ka nwoke ga-asị ka m mkpatacha ego ma aga mama m ga-azụta ala ntacha ala mama m ga-arụ ụlọ mgbe m rụchara ụlọ ahụ mama na ụlọ awọla ụlọ m mekwu okwu gbasara nwaanyị ịmasị ọja onye ghawa ụgha ya bịa wetu ụlọ ala ya wetu onye ala ndị nọ ndị abịa bara ihe ebere mgbe ụfọdụ ihe ghawa ụgha ha ebewe akwa anya mere na-agọsị ha onye mekwa mgbe ụfọdụ jọji ga-esi gị onye ndị ọkaikpe ga-esi gị fụ n'ezi n'ebe ịcha ebe kwụsịrị gee ntị ga-echepụkwa na-esi na onwe ndị ọnwụ ha ịlụta nwaanyị ụzọ akpọpere ha ihe ji akpa aka nchawa aka ha chawara mgbe ndị kpọrọ ihe nna kwụrụ n'ụlọ nna rụchara ụlọ nọ maka ụmụ ya nwa gị nwere ike ibido n'ụlọ gị toro gawa ọ wụrụ ezi o nwere onye wasị ọmụmachi ekwe gị ndụ tatara ya ọ naghị eme na-eme ka onye ike n'ụlọ bifọ ya lụọ nwaanyị tupu ya lụọ nwaanyị mana ọ bụghị ga-aga mana ozugbo jeje kpọpụta nwaanyị sọ nwunye ya kwa ụgwọ isi lụbadị anya ụzọ emepe ọ wụrụ ezi ịnwụsị ọ dịka onye ahụ ga-achọwesị ma ihe a ọ ga m ekeri ahụ ọ dị mma anyị ga-agaga akwacha akpịrị anyị ga-akwacha akpịrị anyị chighata azụ anyị na-abịa onye metụkwara ihe onyonyo n'aka anyị na-abịa ugbu a nwanne ife ise hita aka anyị dị ya na menu donyiru ni gamba obodo delu jim ewepụta kashara n'elu maka na onye na-ekwere okekwe awa egwezie gị nọ na-eme nwanne ife n'ebe ka n'ebe ifuga na doing si get level ndagaba lele Madanyanyu Manobu maka no da 1 million Iye my money ye bela diria Ana manife Imanifu doing siga waka Kida fusi nara nife Iyoko doing siga level Doing siga level Ndagaba lele open up because see your baby see some now when I got up mama when Belisha ya nana irikubule when I Toscana na kozoma kakapenta afidi before the Nigeria and walk your boutique no more gafina this year the boys will be beef and we are on a toto MS Abalono no fe maya tona toto ashim no ya tona toto ibe chukuna kupige no kwa level sibisi ekeneke chukuna hustle me chapo tife on we fe DJ from ebe no eje when I wewe and do eje go febego o eje baba wewe guy kilibe doings just me go the doings or the fan them movies conscious social doings I sign all of my doings so I'm talk what I'm bees the convoy that we moving conscious social doings the girl who say na madanyanyu manobu maka no da 1 million iye my money ye bela diria ana manife imanifu doing siga waka kida fusi nara nife iyoko doing abụna ụgbọ aka na-abanye igwe onyonyo gị o nwebekwa ihe ụra mere anya
a gara ka yọrọ nwa obere nkwa gabacha ahụ maka na asị dịka ndị bekee work or no play make jack you know what to make jack but metere ego metere ụgba ihe anyị na-ekwu ebe a ka ọ wee dịrị anyị nchọrọ ire mma maka na mụ ahụgo mgbe onye ụkọchukwu gara ikpere mmadụ ekpere maọbụ onye na-akpọ onye pastọ na-ekpere mmadụ ekpere kpere ya ekpere sị na ị ga-ahụ ihe ọma ya si ise na Chukwu ga-agọzi gị ya si ise na ị ga-ahụ ụmụ gị nwoke asị ise onye ụkọchukwu sị ya bịa nke akwa enwekwa ihe ị ga-eme ka ị wee hụ ụmụ gị ya hụ nke a nwere kọndishọn ya jụọ ya sị olee ihe bụ kọndishọn ya sọ ma ị lụọ nwaanyị n'oge dede okwu dị ya onye ụkọchukwu ebe ịma a na-ekpe ekpere ụtọ ya na-atọ Chukwu ga-agọzi gị ya sị onye meke ya bịa eruzie na asị ya na ị ga-ahụkwa ụmụ gị you will see your children ya si ise ọmakwa na ise akwụkwọ nsọ kwuru ekwu ọ sị ezi m okwukwe gị nakwa ezi m ọrụ gị na-ejighị aka ọrụ na-ezi m ọrụ gị na okwukwe ọrụ na-adịghị awụ ya onye ụkọchukwu akpọ ya sị dede bịa nke m gwara gị ugbu a ị ga-enwekwa ọrụ nọ na ya tupu gaa mee gị ga-ahụ ya ụmụ gị ị ga-ebido na ngwa lụọ nwaanyị n'oge awụ ndị ka ọ na-abụ ya eru ha ewetawa ka ebe iri ise abịakwuo eziokwu okwu ịlụ nwaanyị mgbe okenye gị hụcha ndị gbara ahụ ọnụ ọcha ha ka ku nwa na-enye nwa milk a na-ekuru nwa na nwunye m amụọ na gị debezi onye asụ nwunye ya mụrụ nwa ọhụụ gị hụ ka ebe a dị n'ahịa maka ka m gwa gị eziokwu nwa mụrụ na okorobịa na-adị iche karịa nwa mụrụ mgbe ọbara kọmatụ mgbe ọbara ụmụ egoro dịka ike ọgwụwala ibe hụkwa nwa ahụ ọ ga-ahụ otu ọ ga-adị mana ọ bụrụ nwa amụrụ mgbe maka nwoke maka nwaanyị ahụ bụ onye abụla kara anyị na mọzụ gbada aka n'isi be hụ nwa ahụ mgbe anyị gbada aka n'isi be gị hụ nwa ahụ ga-ama na asọmere gị na otu o si eto ọ ya ọhịa anyị na-ekwu na ebe a nwanne nna ịma iji okwu n'ọnụ anyị aga dịka anyị si wee kwuo si dịka ịma ikwuru ka anyị tọghepụ akara ekwentị anyị ugbu a ị nwere ohere ịkpọ anyị na akara ekwentị nke ị na-ahụ na igwe onyonyo gị n'ebe ahụ ka itinye ọnụ na ya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị nke taa ọ bụ olee otu echi akara ahụ bụ 080 22 91 71 33 7133 080 22 91 7133 enwere ike ịkpọ anyị na akara ekwentị biko echefula ịgbalata ụda olu igwe onyonyo gị ka itinye ọnụ na ya bụ okwu nke na-ekwu ihe gbasara kedu mgbe nwoke ga-eru ịlụ nwaanyị agụbụ ya ihe bido kwuo okwu na m ga-alụ nwaanyị taa ọkwa na m ga-alụ echi ka anyị hapụzie ime mgbe ị ruru 50 60 ya bụ ekwu okwu enweghị ịlụ nwaanyị eziokwu mana anyị ekwuo ọtụtụ ihe ndị na-akpatanụ nwoke na-eji bịa n'otecha aka ya bịa kwuo okwu ịlụ nwaanyị ofu n'ime ewu nke ịdụtụ aka esi nwoke ga-ese anyị agaghị nọ n'ụlọ nne na nna ya bịa lụọ nwaanyị gekwentị nwa ebere oke nwekwe ka ọ ga-ebere mkpere otu wee gara dik nwekwe ka ọ ga-edota nkara ntọm ị na-agbala mbọ o kweghị gị aga mana mgbe ụfọdụ ịlụọ nwaanyị ọ nwaanyị ga-elụla n'ụzọ mepere gị anyị nwere onye izizi chọrọ itinye ọnụ n'okwu a onye nọ n'ekwentị biko aflash ị ga gụrụ mmiri ekwentị wee kpọọ anyị tinye ọnụ n'okwu a maka okwu a gbasara gị ọ bụrụ na ị kpọọ anyị
ị ga-agwa anyị n'ala Igbo ndị ka alụ nwaanyị ndị na-anaghị aka alụ nwaanyị n'oge n'ala Igbo ọ bụrụ na ị kpọchighị anya nwanne nna onye ọbụla anyị ga-agwa anyị amana m si ka ahụ dị gị mkpa ịchọrọ ịnụ ka ehi mana were nwayọ ka mara ma ndị bụ were nwayọ ịchọrọ ịnye anya mba ebe m si bịa na ala Mbaise anyị ga-alụ na mgba dịkwata si kwụsị bụ alụ m na alụghịcha m n'oge dịka anyị si wee kwụsị gaa lụrụ nwaanyị ụzọ mepere gị enwere ya o nwere ike o nwere ndị ụzọ mepere mgbe tupu ha lụọ nwaanyị onye nọ n'ekwentị gwa anyị aha gị na ebe i si akpọ ịhụ lọlọ ọbashi ngwa Chineke akpọpụtara gị taa lọlọ ọbashi ebela ihe ngwa lọlọ ọbashi gwa ya eziokwu ugbu a dibịa n'afọ ole tupu ya lụọ gị ọnya gị ọ n'afọ ole tupu ya lụọ gị di gị ọlụlụ mgbe ọ n'afọ ole ya lụọ nwaanyị ọ bụ tụọ dị biko lọlọ ọbashi o nwere ajụjụ gị gaa na-agba mana ka m jụgodi ya abịa n'ala Igbo kedu ndị ọ dị gị ka ha na-aka alụ nwaanyị late ya bụ ndị na-anaghị ekwe alụ nwaanyị n'oge n'ala Igbo niile hey ọbịakwa lekwe ha mana ya ewu ngwakwa dịka ka ndị Anambra hapụ ese anyị nọ nga emeghị enwe nwa bekee kpọrọ accuse mana ọkwa ndị Anambra niile ọkwa Anambra niile kwa ndị na-achọ ka ha kpatata ego tupu ha lụọ nwaanyị mana ụfọdụ dịka ụdị isiokwu mana ọkwa ha niile ọkwa gị kwuru uwe uche onye adịghị njọ abi daalụrị nne na ịnọnyere anyị daalụrị nne ya dị gị na mma dewekwere dị gị ihe ọ ga-eri nọ dekwe dị gị ihe ga-amatakwa n'anya dị gị nwụ ya gasị nga n'otu ya na dị gị adọrọ ya dị gị ihe ọ ga-eri o nwekwe kwuo o nwere egwu ndị mgbe agụrụ asị nwoke bụ nwoke ọ bụ ọha mbụ nwoke nwoke ọ bụ ọha mbụ nwoke ọ sọ nwa nwoke niile kwa nwoke ọ sọ nwoke bịa nwa nwoke kọsọ nwoke nwaanyị ke nwaanyị nwoke abụ nwoke amụke sọrọ nwaanyị abụ nwoke okwu siri m ike so ya wụrụ o kwuwesị ọ nwere ụfọdụ ndị ha bịa etosisileghị na nwoke mana etorubeghị na ikpebiri onwe ha ya wụrụ o nwere ike ọ bịa dabakwa ebe ka anyị nwere nga asị ụfọdụ n'ime nkwa ndị chọọ ka nne na nna ha kpebie
kpebiere mama gosibekwe awụ dị mma gosibe nwaanyị sị mma isi nlụọ nwaanyị mpa isi nlụọ nwaanyị tobere mpa ga-asị gị ụfọdụ ndị nnekwa ndị arụ ala adịghị unu gị masị m ụfọdụ ndị nne ndị ụtọ ọwụ ịma ọdịka arụ ala ha ọwụ maka nwaanyị jezi na-ehe ego ji akwada ihe akwa ji akwada ihe nwee nwaanyị ebe chere echiche ịlụ nwaanyị ha sị orubele ọ maka gịnị ha ebu na bese nwaanyị lụọ nwaanyị ọkakpe na-eche ego ọkakpe na-asa ahịa akwa ya ụfọdụ ndị arụ ala ebe nwa ọdịka onye nne ga-abịawuru onye na-anya ekwufu n'okwu nwa onye gị ichesi nne gị na nna gị obiere gị tupu ga-alụ nwaanyị ọkwa na ị nwere ike ịnọ iri afọ isii o ichefuzi na 60 years ma ụfọdụ nne na nna na-agacha tinyecha aka na ihe ebe dịgasị iche iche iji kwụsị nwa ha ịlụ nwaanyị na ngwa na-agwa gị eziokwu ụfọdụ nne ga-etinye aka ha n'ebe dịgasị iche iche ịkpọdake bịa mma lele nke ha sị ọbụla ezi ọsị ebe ole o nwere ike ọwụ ụnụ ndị Imo ga-ekpọta wee Anambra sị mba ndị ma akwala ndị Anambra ịma anakwala Anambra otu awụla ezi agwaghị gị eziokwu ọ bụ eziokwu ịma ha ji na-ekwu ihe a ugbu a bụ ọka mma na ka anyị were ụtụtụ wee chụwa ego ojii maka ile anya ndị anyị na-akpọ ndị agbata obi anyị ha bụ ma ndị ugwu ma ndị ofe mmanụ ile anya gị hụ na mgbe nwoke ruole ụfọdụ n'ime ha a na-enye ha nwaanyị mgbe ha na-aka erubeghị ọwụdị ndị Yoruba wụ mba ọkwa na ndị ugwu ọkwa na etoro m n'Aba ya ọha mere na awụ nwa Aba ịgwala gee ntị mgbe mbụ dịka 1980 ahụwana m ọtụtụ ezinụlọ Aba mgbe eji akpa ya ịma ndị nwa Aba wụ ndị ngwa nwa okorobịa ha etozuole afọ 80 ọgaji afọ 80 alị ya nwaanyị ya ebido nwa nwa akwa awụ n'ala Igbo n'ala ngwa mgbe elu ala ọsa ngwa ha fụrụ ike ndị ụmụnne anyị ndị ofe na ụmụnne anyị ndị ke ndị ugwu amụghị amụwa n'ala Igbo o mere eme ebe ha ebe nnọtọ so ọ dịkwa sọsọ kwụtọ na mgbe ma ala Mbaise ala Anambra ala Igbo niile akwụkwọ awụ onye naanị wee otu nwoke maka ụmụ nwoke na-aba amụnazi ya ruo ha dịka tupu ya gawa afọ 18 a na-eli ya nwaanyị nne na nna ya megịrị ha ali ya nwaanyị n'ezi ka anyị o nwere nwanne nna m ọ ji ndụ na-abụ ọ sị ndị otosi wee mee ọ sị na otosi wee mee ụfọdụ n'ime ha nwụ ndị nna alụtara nwaanyị mgbe peghị mpe ihe ya gatozie ka kpebizie kene gaa n'ukwu otu tikwuo ya wụ ka o ji aka anyị mana kemgbe wụ nna alụtara ya so o kwere na mgbe m na nghọtasị na mgbe ahụ ndị Igbo ji alụ nwaanyị na ngwa asọ ọ bụ ha ihe ekwuru ugbu a ka m ji wee mata na mmadụ amachaghị ihe niile maka ebe uche m nọ bụ ndị ugwu mba mana nwata na-anọ n'obere otu a alụ ya nwaanyị lekwe nwunye ọkwa mgbe ha ka pere mpe ịnweta papa bịa nwa nwoke ọta enyi nwoke amụọ nwaanyị ya sị nwa ọtọ mkpu Igbo niile kewolu m nkwụjọ Igbo asị ọwụle unu ekwujọli anyị ya mụọ papa kem ya ọ mụrụ m awụ nwoke ya enyi nwoke amụọ nwaanyị ile nwaanyị anya nwaanyị mara mma ya gwa enyi nwoke sị nwa gị nwaanyị a nwa nwoke ga-eli anyị ma ọ ga-emeni ya were eze ego tiri ihe n'efere ọ lụọla nwaanyị ya na nwa ya na-eto ha eto nlezie ha alụọ ọ tesemi n'ala Igbo jụọ awụ nwafọ Igbo ọ dị mma anyị gaga ayọchara n'obere nkwa anyị gaga yọrọ nkwa anyị ga yọrọ nkwa anyị na-echighata azụ anyị je gbaka ahụ anyị ka na-ekwu okwu anyị na-ekwu ihe anyị na-ekwu ihe anyị ashị anyị alarị mma ọ dị mma anyị na-echighata akọ na uche ị nwere akọ na uche zuru oke ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke.
ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. nwanne ife ise hita aka anyị dị ya. na menu donyiru ni gamba obodo delu jimjim ewepụta kashara n'elu maka na onye na-ekwere okekwe awa egwezie gị nọ na-eme nwanne ife n'ebe ka n'ebe ifuga na doing si get level ndagaba lele lele makwebe lele makwebe gai jokole imani fe denede nani fe denede na street of the ifuga na doing si get level agubagu ne chena guwe okilikili kana kukwose hey yo we got like you we got like you one makaka disi kwado you cannot stop a movie train no munyegia we got like you we got like you the girl say na madanyanyu onobu maka no da 1 million did my money here bella did ya ana manife imanifu doing siga waka kida fusi na ranife yoko doing siga level doing siga level ndagaba lele imanife denede donife denede na street of the open up because see your baby see some now when I got up mama when Belisha ya nana irikubule when Toscana na kozoma kakapenta afidin before Nigeria and walk your boutique no more gafuna this year the boys will be beef and we are on a topo MS Abalono no fe maya tona toto ashe no ya tona toto chigoda kupige na kwa level sidisi ekeneke ne chukuna hustle me chapo tife on we fediche from ebe no eje when I wewe and eje go febego eje baba wewe guy kill me doings just me go the doings or the fan men movies conscious social doings assign all of my doings so I'm to go music beats the convoy that we moving conscious Igbo ndị ọma Igbo ndị ije ma ọnụ Igbo ndị ije jemba dịka isiokwu nke anyị ji bịa n'ụbọchị nke taa maka ndị na-abata ikiri anyị ugbu a isiokwu anyị kpụ n'ọnụ ọwụgịnị ọ sị afọ ole ka nwoke ga-eche echiche ịlụ nwaanyị nwoke ọ ga-ege n'afọ ole tupu ga-echewe echiche ịlụ nwaanyị ọpanna anyị etile ya nwụkwa ọnụ anyị ekwuole ya mee ihe anyị ekwuole ọtụtụ ihe ndị merenụ nwoke na-eji anụta aka ịlụ nwaanyị ndị ụfọdụ awụsị ka akpatacha ego niile ka arụcha ụlọ tupu alụwa nwaanyị ndị ka ọzọ ọkwa ndị na-eche nne ha na nna ha tupu ha asị elekwa onye ọwụ onye ị ga-alụ ya eme nwoke a nọrọ na-anụta aka tupu nwoke alụọ nwaanyị ọ bụ ihe ziri ezi ọ bụkwa iji n'ọnya n'ụbọchị taa. Ọ bụkwa iji n'ọnụ bịakwa ya bụrụ na ọtụtụ ndị mmadụ akpọkwala kwue uche obi ha kekwana ụfọdụ uche obi ha ekwuru na ọ bụghazi ofu aka rụta mmanụ ihe zuo ọha ụfọdụ na-eche ego ụfọdụ na-achọ ka ha gbachaa bọyị ụfọdụ na-achọ ka esetụlụ ha ụfọdụ na-achọ ka ha mgbe esetụrụ ha rụtụkwa n'ọrụ ụlọ zụọ moto ụfọdụ ndekwa abịa chefuo na oge anaghị eche mmadụ ụfọdụ ndekwa ihe niile akpọta ha na ha nwechara ya ha nwere ụgbọala ndị dị iche iche nwere ụlọ mana ụzọ ije mana ụlọ mana lụọ nwaanyị gịnị ji ha ya wụ gịnị ka agbazuo ofe ogiri ọ dị adị ọkpara nna ha akwaghị mkpa mana dibịa Abuja o nwere ndị ọnwa ịmasị ego awụ mkpa ha mana ejighị nwaanyị gịnị gaji ndị ahụ ọ wụ ofe ogiri ka agbazuo ofe ogiri ọtụtụ n'ime ha wụ ofe ogiri maka ha bịa ha sị ihe nọ na oke elu na ọ nọkwa n'oke ala ihe m na-akpọ ihe mmadụ idesive onwe ya mmadụ na-amaghị onwe ya na ihe nọ n'oke elu nọkwa n'oke ala kama ịbịa bịa kpọrọ ofu nwaanyị bịa bịa debe n'ime ụlọ na ọka mma n'ụtụtụ Mọnde gị na onye nke a anọrọ ụtụtụ Tuzdee gị na onye nke ọzọ anọ na ndụ ahụ na ndụ dị ihe mana
o nwere okwu lulu ndị Igbo na-atụ asị onye dịka akwụma ụkpara a na-ahụ ụkpara n'ọkụ ya na-aha mmanụ ya na-ata ya ana m aha mmanụ mana ọma na ọ na ọkụkọ mere gịnị ya nwesị ụkpara na-ere ọkụ ụkpara na-ere ọkụ echesa ya hawa mmanụ ọmasị onye ọkụ kọzi ya nwụkwasị atụrụ na-arụrụ ọrịa ya echesa ya mgbe onye nwe ha ga-anyekasị ebe niile ọ jụga na-emebisi ịma ihe mere nụ bụ dịka anyị si wee metụ ọnụ ihe gbasara ihe ndị a niile ọwụ uche onye adịghị njọ onye so o metụtara ya ya bido ugbu a mee gịnị chụwa ewu ojii enwere okwu ikwutere ihe nọ na nwaanyị nwa onye ga-agwa gị nwa na-agwa gị nọ ihe mụnwa na onwe m gabigara anaghị emere ịlụ nwaanyị otu ọ na-abụ gị bịa see plan bịa mee budget m ga-azụ cement 200,000 m ga-azụ ga-akpakọcha ha niile ọ ga-iri gị 1 million ọ ga-iri gị 1 million ọ ga-iri gị 2 million ihe gbasara marriage ọwụpụtụ ịma ihe kpatara ya maka ihe Chukwu ji aka ya mee gịnị mee iwe ụbọchị ọbụla itinyere si ị chọrọ ime marriage ọ ga-agafe ụbọchị ahụ ọ gaghị agafe mmiri na-ezogotọkwa a ga-agbaba ofu ebe ga-eme mana ị nwere ike gị na-eche na ị chọrọ ịnwụ dekiri gị onye ọbụla akwụsị ihe m na-agwa gị eziokwu mana ụfọdụ ndị mmadụ ụjọ na-atụ ha elekwere otu m ga-esi bịa ihe ndị bịaranụ ga-eri ụbọchị ahụ ihe ma moto a ga-azụ ma nke a ma nke a ha bịa chefuo na onye kootu ọha ya ebutere ya ị na ihe m na-agwa gị ụfọdụ na-abịa ha bịa were ya bịa buru ya na oke ihe like this ọhịa mere ụjọ ji na-atụ ha ụfọdụ abụrụkwa mgbe ha hụchara ezinụlọ nke bi ebi ugbu a otu esi agabiga ha sị otu a ka ezinụlọ ọwụ dị mba ka nchetụkwa obere nwanne ọhịa mere ụfọdụ na-eji eme gịnị a na-ekwe alụ nwaanyị na mgbe ama m sị okwu ikwu gboo ọ nwere mmekọtawa otu mmekọtaga igbo kebe ntị enyi ya ịkọọla nka o otu elewanye igbo ịkọọla nka iwere aka gị na nke onwe gị nka onye tija ka onwe gị nka gwụsị ọkwa mgba na-etinye olu n'olu dịka ndị Igbo si wee kwuo ya oke si na ngwere mamịrị mmiri kọ ngwere ọ na-akọọla oke na enyi gị nwoke ji 2 million 10 million lụọ nwaanyị ọ nwụghị ya onye na-esi gị n'oge m ịkpanye 20 million ego elu nwaanyị ọ nwụghị n'ezi mgbe ụfọdụ a na-enwekwa ihe nwa bekee na-akpọ shortcut iji tenye mana ị ga-elu nwaanyị ndị ha chọkwara na nwaanyị ọkwa na ha chọrọ na nwaanyị nwụọ nwoke na nwaanyị biri n'ụlọ ya nwụọ na nwaanyị ụfọdụ n'ime ha chefuo na nwaanyị na-ebute aka nchawa nwanne ka m gwazie gị eziokwu nke a wee eziokwu mere m ofu enyi m nwoke nyebeghị m akụrụnụta a na-akpọ ịgụta 2,000 nye m ya ahụ gụta kama ihe oge emekere m bụ ime gịnị ịṅụ mmanya bịa ka ịṅụọ mmanya ka m kwụọ ụgwọ ọbụla mana ị mana ọ ka m lụrụ nwaanyị ka enyi m nwoke ahụ bịa nwoke ọwụkwago maka m nye gị ego a ọkwa nwunye gị onye nye m 50,000 ịhụrụ mana ọ bụrụ na ọsọsọ mụ na ya ọ bụ bịa n'ụlọ mmanya ịṅụọra mmanya anyị tara anụ ya kwụọ ụgwọ ọgwụla nyebeghị m ego ọ ka m bịaga nwaanyị bịa bata ụfọdụ bụ echefuo na nwaanyị na-ebubata gịnị ezigbo ihe ọma gị bịazie bịa mụọ nwa ha na-enyezi gị ihe ahụ maka nwunye gị ha na-enyezi gị ihe ọma ahụ maka gịnị maka nwa ọ ya bụ uru ụmụ ihe ndị a niile mere na-aba o nwere ihe ọ ga-abụ mmadụ achọghị inye gị maka gụnwa ya eji maka nwunye gị nye gị ya makwana ọ chọghị inye gị ya maka nwunye gị ya ejiri maka nwa ọmụmụ gịnị wee nye gị ya ọ ya bụ uru ọ bara mmadụ ibido n'oge wee mee gịnị wee gbaa mbọ iji wee mee gịnị lụọ nwaanyị ihe ọzọkwa tupu anyị abịa na mmemme anyị n'isi jedebe maka oge awụzi nwanne mmadụ ụfọdụ anaghị ekweta na ihe a na-akpọ ịkpọku ndị enyi onye enyemaka ọ dịkwa maka ngwa ka a na-akpọ committee of friends n'olu bekee ịkpọku ndị enyi ịchọ ime ihe dị otu a kpọkuo ndị enyi gị
si lekwa ebumnobi mere gịnị nwere ndị enyi gị ha ga-enyere gị aka ọ bụ na ị nwere ego ole dị otu a mana ị nweghị moto ga-ebu n'ụbọchị ahụ ndị enyi ewepụta onye kasị aga m ifute gị onye kasị m ga-ebute ụgbọala ụbọchị ahụ onye kasị aya nwere igwe aya ga-ebute igwe ya ya ga-ebute igwe a ga-eji eme ihe ọzọ asị papa ya ụlọ ọja kwụ ngwa aya ga-ebute ngwa so hapụrụ na ya na ọwụta ọwụ ya ka ị ga-eme ka ị kpọkwuolu ndị enyi gị si leelele ihe m bụ n'obi ime gị hụ ha bịa tụnyere gị alụ onye nke asị a ga-eme nke onye nke asị a ga-eme nke nwanne ị ma na ụbọchị m mere agbamakwụkwọ m makwara m lụrụ nwaanyị amaghadị m ndị bịarala m agbamakwụkwọ mana ọzi ndị hụ bụ ndị enyi m soro omume ihe a bịabịa mee gịnị bịa na-agwa m sị onye a bịara ụbọchị a onye ọzọ bụ onye mere ebe ndị mmadụ na-anọ na-akpọ ọsọ kanopi ka ọ bụ ofu onye bụ onye ofu onye ka ọzọ ahazie nri onye ka ọzọ ahazie ụgbọala onye ka ọzọ ahazie gị hụ ihe niile mee gịnị aga n'anya ọ wụta ọ dị a sị gị onye na-amaghị ibezi ya gị elekwana anya sị ya ma ihe ime ebe ebido gị achọwa ibe gị ha enyere gị aka gbazie ego olu ọya wụisi mmemme anyị awụ ịgbazi onwe anyị olu ọnwụ naanị onye nwere ka a na-agbazi olu anyị wụ mmemme anya ọ dịkwana uru ọ nkwa ike jụsị enwekwu ese ịlụ nwaanyị na ngwa olu uru ọbara uru ọchọmla ikwu okwu gbuo adịkwa ụmụ m gụtụrụ ogbo ị ga-aga ese adịkwa papa na ọ nwere ezi ọ maka gịnị alụ nwaanyị na ngwa gị alụ nwaanyị na ngwa Chineke agọzie gịnị gee ntị nwa na-akọ nwoke otu mgbe ngwasọwa ikpe ịmara ikpe wego enwe ikpe enwekwe nwa ọ nwere ụtọ dị maka ego ekwe abịa gaa chọọ nwaanyị gaa lụọ nwaanyị na nwụsị nwa ọganihu bụ isi n'aka ihe pụta ọ nwere ezi ibe na kemgbe ị ga-aga hụ n'ụlọ nwoke aka m ndị ọkọmadụ ibe m maka gịnị ebidoro na ngwa ọnwụ ụfọdụ n'uru nọ n'ime ịlụ nwaanyị na ngwa oge abụzi nwanne mmadụ oge nọzi kwarapụ o nwekwere onye na-akpọbata ugbu a mana oge abụzi nwanne mmadụ oru na izu ụka ọzọ unu ga-anọnyekwara anyị ma ndị chọchara ịkpọ anyị maka netwọk na a na-achịpụ ụbọchị izu ụka nke na-abịa abịa bụ ụbọchị fraịde anyị na-anọkọkwa ọzọ tinyekwa ọnụ na okwu dịgasị iche iche anyị atago kwaje eze anyị biko okwu abụla yeshi ebe abanye yeshi ebe ka ọzọ wee pụọ were okwu a wee mere ihe ma ịmakwa na otu ị ga-esi agbado nwaanyị gị kpọọ m ka m gbadoro gị nwaanyị gị hụ nwaanyị ị ga-alụ kpọọ m na ekwentị sị m bịa na ịhụ na nwaanyị ga-alụ m bịa gbadoro gị ma m bịa ekwuore m bịa mere nwanne nna ka m werezi ọnụ m wee gị kpọọ m ka m bịa mee gịnị ka m bịa gbadoro gị nwaanyị ị chọrọ ịlụ ọ bụ ebe aka anyị ga-eweta mmemme n'isi njedebe nwanne nna nwere okwu ole ka Igbo ụlọ ahụ otu o si wee daa otu o si wee na-ada kemgbe ọnọdụ nke anyị nọbụrụ n'oge nke gara aga ya na nke ugbu a ole ma anyị kwuwe anyị kawasị ala ya dị mma asaa nwanyị kwuwe awụ ezigbo ihe anyị aga igbu unu si mee ihe asị ụzọ mmadụ gara ya dị mma ya kpọọ nwanne ya ọ dị mma nwoke ịlụ nwaanyị na ngwa ọ bara ezigbote uru elekwelesị na onye ka o ji 10 million lụọ nwaanyị o ji ejekwa ụgwọ kanopi o jikwa ejekwa ụgwọ event center na wuse na metama ma ọ ga-awụ na Banana Island maka nke ahụ gaghị eme onwe gị ihe ọjọọ ọ bụghị lezi dịka nwanne m nwoke kwụsị inwe ike iyi uwe mmemme ịlụ nwaanyị weda maka mmiri zo maka nwa chawa ya ahịa gịnị maka nke ahụ ụlọ ọbụla iji were lụrụ nwaanyị ga-ebido na ngwa chụwa ewu ojii mgbe chi na-adị ichie ya dị na mma ọ dị mma aha m ka bụ aha m anyị atalụkwa Jeze biko onye kwuru ya gbarụla aha m bụ maazị Chukwu na-enye ọbasi aha m agbanwebekwa ọ kakwa maazị Vitalis anọkwu nke ji wee mara m Viano mgbe na-esi ya dị na mma ndụ azụ agọziburu gị onye nwe anyị nọnyere gị ndị achụrụ achụ ị nwere akọnuche zuru oke ọ bụrụ na ị nwere akọnuche
ma ọ bụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu. Ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ.